nwe mmadụ daalụ nri nne dịka isi dobere nwe obere ezumike ana m ekene gị onwe igwe ilo gwisi n'ike na-echewe mkpụrụ anya na-abụgwu n'ime igwe onyonyo ga na masị gị daalụ nne eji m n'aka na obere egwu nke asị n'ọba egwu Harrison ka na-akpara banko anyị je gbachala odo m anya na ije gbachala ya nwa obere okpofu taa nwa obere azịzi n'imi maka ị na-eme wichi okwu anyị atakwu nwe nwa obere azịzi dịka nsi kwuo na mbụ n'isiokwu anyị wụ kedu ihe gbasara maka ịmago na-abịa na ụlọ mahadum anyị ụlọ akwụkwọ mahadum anyị ma ndị nke sekọndịrị ma prima ma ọ bụ na ezinụzọ anyị nke a na-asị nọ neighborhood n'onu ndị iti otu nzuzo awụlụgo ihe merụla anya ahụ ngwa ka nkọ maka ihe gbasara anya otu nzuzo a na-ekwu ewu ihe bidoro n'afọ 1952 ka anya otu nzuzo a na-ekwu ebidoro ọ bụrụ na ịmaghị ya otu nzuzo ka m si akpụ ya n'onu ndị iti ana m ekwu ya n'oyibo cultism secret cult in our high institutions our tertiary institutions onye nwe ihe a na-ekwu n'ụbọchị nke tata nya wụ ihe bido n'afọ 1952 onye webatakwana nya otu nzuzo a na-ekwu okwu ewu maazị Wole Soyinka ya na mmadụ isi ndị ọzọ ya na ya na-abụpụ wee webata nya ihe mgbe ha webatara ya ha bụ ụzọ kpoko nata nya otu nke a na-akpọ Pirates Confraternity ka a na-akpọkwa Sea Dogs n'afọ ịchafụ mgbe ha bụ webatacha anya otu ihe ha ji n'aka wee webata anya otu awụzie ihe ha na-afụ n'ụbọchị nke tata maka mgbe ha webata anya otu odolu m anya dịka nsi fụ na nchọpụta nke mere na ụlọ akwụkwọ iwu jikọtara ụlọ akwụkwọ ma otu jikọtara ụlọ akwụkwọ ma ọ ndị isi ụlọ akwụkwọ maka nya otu na-enenye anya na-afụ na a na-anụso ọgụ ihe megidegasịrị ụmụ akwụkwọ ịmago ikikere ihe na-emegide ikikere ji ụmụ akwụkwọ ị na-ekwuwa okwu ma wee na-eso n'otu ha kwesịrị iso ma mee ihe ndị ha kwesịgasịrị ime karịsịa ụmụ akwụkwọ ndị nke bụ ndị isi ojii melie ewe ha ji jikọnata aka zukọ anya otu nke a na-akpọ Pirates Confraternity esio na wee na-emenyawa ihe na-enyere aka n'afọ na ụmụ akwụkwọ ndị nọ maka ijeli mmadụ isi ndị a na-ekwu okwu ewegasị ndị gụwala akwụkwọ ntị ndị gụrụ ezigbo akwụkwọ ha mmadụ isi ndị a na-ekwu okwu ha ji wee na-enyere aka fụ na a na-agụ akwụkwọ na-apasị ezigbo akwụkwọ onye nne nwee ike pasị exam nke ọ wele ya na-anụsogasị ụmụ ihe ndị dị aṅa ekwesịghị ị na-eme dịka ndị nke na-akụzi nkụzi ndị nke a na-akpọ lecturers na-eji edine nwata nwaanyị akwụkwọ ka enwee ike bụ na apasịrị exam ha ji otu a na-akpọ Pirates Confraternity wee na-anụso ihe ndị a niile ọgụ mechazie masị na onwe mgbe oyi emelu na asụ ya aka ọkụkọ na nsị tupu n'ofe tupu ya bụ ihe agụ aka mmadụ maka o nwezi mgbe elu ndị ọcha gbute ijekwa aka na ya bụ ihe a na-akpọ Confraternity in Nigeria School ya bụ ihe wee mebie aka nwere ihe ndị ọzọ anyị akọrọ unu maka ihe gbasara ya bụ otu nzuzo n'ụlọ mahadum anyị n'ụbọchị nke tata mana ka anyị jeje nene soro m chi ya nke a na-akpọ comedy skit n'onu ndị iti anyị nene-anya dom anya na anyị akpọfe ntị azụ anyị nenecha anya ihe anyị chighata azụ mgbalụ ụlọ ukwu n'eze na-aga agbana nkịtị mmenye unu azụ na-esi m oru sonyere na anyị anya sika n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ọwụ na ịchọ ka idegala anyị ozi ọkawụkwa na ihe niile a n'ọha nta akụkọ niile ma Instagram, Twitter, YouTube ọkwa na ihu akwụkwọ ka a na-akpọ Facebook n'onu ndị iti ọka @isi mbido TV ka ihe niile a na-eme ma ọ wee gaa na ọnya nwa ududo anyị www.isimbido.tv ga na-ejewele anya gbala onwe Krismas anyị ka na-ekwu maka otu nzuzo na mahadum anyị kedu ihe butere nyawa otu nzuzo anya kwugo ka nyawa ihe si bata n'ime mahadum anyị nke mechazi gbasava mana prima mana ndị nke sekọndịrị mana ndị enwe dị na akwụkwọ ha na-agụ mechazi nke ahụ ndị nke a na-akpọ n'onu ndị iti asị nọ street court maka enwe school or secret court nwee street nke ndị nke na ụlọ nke na steeti anyị na-eme ndị nke nọ n'ezinụzọ na-eme nkịtị na-abụ ma ndị na-ele odu moto emechaa tinye aka mewezie nya bụ ihe a na-eme mgbe nya bụ ihe na-aga bido n'afọ 1952 emechanụ mgbanwe batava na nya bụ ihe ndị bụgasị ebumnobi ihe ndị a wụ ka enwee ike na-agụsị akwụkwọ ike nwee ike na-ejikọta aka ọnụ nwee ịdị n'otu na mahadum anyị ya bụ ihe wee nwee ike na-agbasa mgbe ọ na-agbasa ka ụfọdụ ndị neziri anya sị mba na ihe ndị a na-eme awụzi ihe dị anyị maka anyị nwee ike pụọ ọ dịkwa ka ihe na-eme n'ụlọ ụka n'ụbọchị nketa atọ ọ na-eme onye amụrụ ọchọ ka ọ mụọ ibie mgbe a mụcha anya Pirates Confraternity ka ụfọdụ ndị pụgasị jeje ka a ghara ịkpọba afọ na ọ karịrị akarị ụfọdụ ndị pụ jeje mụgasịwo onwe ha mgbe ha na-amụgasị onwe ha ka mpụ na alụlụ ana bido batava na anyanwụ ihe kedụkwana ihe ndị ọ na-emebigasịla anyị n'ụlọ akwụkwọ anyị mbụ na mbụ elu ụmụ akwụkwọ ndị nọ na anyanwụ otu nzuzo n'ụbọchị nke tata ụfọdụ n'ime ha anaghịzi agụ akwụkwọ maka ọ na-eme elu idobe n'aka ka ndị nwụọ na ọgwụgwọ na-ego ha akwụkwọ oluo mgbe ọbụla a ga-ene une enechi une na ọnwụ na lekchọra nke ekweghị paasị ya gị unu ewelu nwa ndụ ma uwele ihe ọdaṅa jee na nke ya wụ lekchọra ụfọdụ ukwu uwo
na ndị a na-akụzi nkụzi lecturers na mahadum anyị wụ ndị socha na nyawa otu gboo maka asị agadi nwaanyị ada aka nka na-egwu ọmala agba ụfọdụ ndị so na nyawa otu ọ na-emezi elue ha chọọ ndị nke ha na ha n'ofu otu a na-apasị ndị ọgụla akwụkwọ gụrụ akwụkwọ echi niile iti akarịa na steeti anyị eluo n'ụlọ ọrụ ebe a na-alụ ọrụ na-ene na onye kpọrọ onwe ya graduate si na mahadum gụpụta nye enwe n'ife odete nwere ọzọkwa n'ime ewu na ọ na-emezi elue n'ụlọ akwụkwọ mahadum anyị ọgwụ ike awụla ihe ụmụ akwụkwọ anyị ji wee hiri isi ọ kachasị na ndụ ndị nke ụmụ nwaanyị ilu ọgwụ ike ma ndị nke a na-emeti na mmiri ọtọ mmanya ọtọ belebele ndị a na-ebu ya lefu na ebe trafik dị aṅụọ ụfọdụ wụrụ ndị nke ọgwụ eji eme ọgwụ ụkwara ka anyị na-ejizi mee ọgwụ ike ụfọdụ ndị nke na-ata ọkpụkpụ enwe ndị a niile bụ ihe nyawu secret cult otu nzuzo na-ebute n'ụlọ mahadum anyị adọbilikwa nwa obele egwu ọzọ maka ị na-anya o nwere ihe ntaramahụhụ ọzụzụkwa ma ọ bụ ihe na-ebute ụfọdụ ụmụ akwụkwọ anyị ji etinye aka n'ihe gbasara otu a na-akpọ secret cult ma ọ bụ otu nzuzo na mahadum anyị adọbiri nwa obele egwu ọzọ nke si n'aka Fino Obiagụ anyị chigata azụ ya na-ekwu okwu ewu Obiagụ anyị chigata azụ anyị enenenya Obiagụ anyị afụmụ ebe ị ga-anyị chigatagokwa azụ ọzọ ndị nwe mmadụ akawalisi n'ụlọ mgbasa ozi isi bido telivishọn ka anyị nọ ha na-ewetara unu oge aṅụrị agụgụ m unu ka o si dị maka ụfọdụ ka onye masị arụ anọ n'enunyu na ọ na-agba ijiji galị mgbe ụfọdụ ọ na-emekwu efe otu nzuzo ụfọdụ asị gị na efe ọdaṅa ngwa ka anyị nezie ihe na-eme ụfọdụ ụmụ akwụkwọ anyị ji etinye aka na ya bụ otu ime ọ na-eme na-ekwu okwu otu nzuzo ọ dịka ọsọsọ anyị nwawu ndị ikolobịa na ụmụ agbọghọbịa bụ ife na-etinye aka na ya ụda anyị na-ekwe okomanụ ya anya na ụsọ ma okomisi ihe ọ na-efega efe nwanne ụfọdụ bụ ndị kụchakwa gị m mgbe nwa ịghọtago ka anyị na-enezi ife mmerụ ụfọdụ ndị ji etinye aka na nyawu otu ma ndị okomanụ anyị kwụsị nyawu ihe mgbe ni ma ọ bụ anyị nwawu ndị nke ụmụ ikolobịa ma ndị ka na-anọ na mahadum emere ha ji eme nyawu ihe mbụ na mbụ wo o nwere ndị chọrọ nchekwa dịka a na-abanye mahadum ụfọdụ na-ene anya ma ọ wee lue ụfọdụ ndị nọ n'ime otu a ga-eme elu asị gị gị bịa sonyere anyị na mgbanwe na isonyere anyị n'otu nke anyị nwanne na anyị ga-enye gị ezigbo nchekwa na onwere onye ọbụla nwere ike imetụ gị aka na mahadum a na ihe ọbụla ikwu ka eso na efe aga na-eme na mahadum a mana ichi gị azụ na efe na ihe niile awa asị ka a na-asịrị gị ọzọkwa dịka ibe wụrụ na ndị chọrọ ka ha nwee ike nwee ndị oyi ma ọ bụ ka amala ha amalụ ka a na-akpọ fem n'onu ndị iti ya abịakwa mgbe abịa na-agwa gị okwu mgbe a na-agba gị ọgwụ ka ị nwee ike banye n'otu ha enweghị ka abịasị gị wee ngwa na a ga-eme gị na abịagodi na mahadum a niile asị niile nọ na ogbe si onye ọbụla amalụcha onye ewu si onye ọbụla n'ọyọ si onye ọkụ ịkpa ime akụ na ụmụ agbọghọbịa karịa ime ebe ụmụ agbọghọbịa karịa ya akụ nwanne m na-emecha n'ikpeazụ ihe niile maka asị na efe aka inu na-ada awee ka otu ya si wee dị emechaa n'ikpeazụ ya afụ na ihe ndị ya na-ekwe gị na nkwa abụghị ya wụ nke a ga-emere gị ọzọkwazi na-eme ka ụmụ ikoro na ụmụ agbọghọbịa anyị ma ọ bụ ndị okomisi na okomanụ anyị ife mee ha ji bagasịa na nyawa otu mgbe ihe mee ha ji bagasịa na nyawa otu mgbe nwa wụ na ụfọdụ bụ ndị nke anaghị anya ndị nke nne na nna ha nwere ego maka o nwere ụdị ego ya eme nna na nna nwee na-ene anyị fụ na ụfọdụ ka ọ ya eme nwee ego a nwatakịrị gbuo ọ naanị iyi maka ewelugbuo n'ego mebie nye enwere ike mgbe o bidogoda na-arọ mbụ na mahadum papa ya gụọ ụgbọala gụnye ọ na-akwọchali obere ụgbọala wee nọrọ ọfụma eluzie ọ ga na-agụ ya kedu ife a ga-eme kedu ebe a ya eje gbaa anụ night club ma ọ bụ ebe anyị agba ngwọli ọdaṅa ọzọkwa wee ụbịam maka asị aka nnukwu aka ekpe akwa aka nne ụfọdụ ụwa ụbịam na-etinye ụfọdụ n'ụdị a ọ bịa na-enegasị ụmụ akwụkwọ ibi ya kafa na-esi ụmụ agụ na-ebugasị ụmụ atada aṅa na nọdụgasị ọp onye a nwee ike ọsị mba ka ezima ụwa nke ya ọ dị iche ka ya jekere jesolu ndị a mee ya ndị a na-eme ma ọ ga na-akọlụ maka ị na-anya ọ na-emekwa ụfọdụ ndị otu nzuzo a na-eme elu abanyela ana na nyewa otu ejezie na-alụlụ gasị aka ụfọdụ na-etinye ya n'aka ntụtụ ndị nke awụ ụbịam chukwu ha na ha nyawa otu bụ ndị nke na-eme elue o mee ha niile eme aka ntụtụ onwe ka mmadụ si dowe ekwentị ma ọ bụ ihe ọdaṅa etiche onye a onwe ka esi chebie ụmụ agbọghọbịa n'akwụkwọ ma ọ bụ ndị jenet klaasị ebe gbara ọchịchị ma ọ bụ ọdaṅa eme eticha ndị a ma ofe ndị a wụrụ ihe ndị ekwesịrị na-emegasị na mahadum anyị kwesịrị iwe ebe a na-eje maka mmụta oge anyị na-akụkwalapụ na-agba nke ka anyị dobere nwa obele egwu ọzọ egwu nke abụọ nke si n'aka soft as no imagine ka anyị dobere nyawa egwu anyị chigata azụ anyị akapịala nyawa